mana na-ekwe mana ije na ala Yoruba ewe emume ha na-eme a na-akpọ Ọshụ Oshogbo emegidego ya biko ndị ọcha na-ese ebe dị iche iche ejegasị na ya ọkwa ofu ihe a onye nwere nsogbu ọmụmụ na ihe ndị ọzọ na-akpa ụmụ mkpa dị iche iche Ọshụ Oshogbo na ọ na-ada ụda nke ukwuu mana gịnị mere na ndị Nkanụ ndị Igbo gasịrị ụdị ihe dị otu a ada eme ka ọ dị ụda ka ndị ọcha wee na-abịa dịka nke Oshogbo ma ọ bụ nke esi na ije na Greece na ndị Greece bịa were ihe na be anyị a na-ejezi agba ya nkiri ndị mmadụ na-abanye ụgbọelu na-ejezi ekiri ya gịnị mere na ndị be anyị emere nke anyị ka ụwa na-abịa elele ihe kpata dịka isi wee kwuo na mbido ọnọdụ anyị nọ na ya ọkwanụ ụbụrụ isi asara ndị be anyị wee sị ha na ihe ndị gboo dowe bụ alụ ịbịa n'ihe dịka akpa ugo n'ebe a na-akpọ obuo ewe ebe a na-abụ mmadụ zuo ori ma ọ mee ihe na-adịrọ mma n'obodo onye dị otu eje wụọ iyi ọ bụrụ na aka ga-adịrọ ọcha iyi ga-ewezụga gị n'ụsọ mba aka onye mere ihe ọbụrụ aka m aka gị inezi anya ihe dịka nkwọ nna ji ana aha dị n'obuo ịfụ na ndị gboo dowere ebe ahụ a na-anwụ iyi dị otu a ka alụ wee kwụsị na be ha ebumnobi ha iji wee dowe ihe dịka nkwọ nna ji bụ ka alụ kwụsị ndị agba ọhụụ pụtazia wee kpọọ ya gịnị alụsị ha dowere ihe ọdịnala ka alụ wee kwụsị n'obodo ewepụtazia wee kpọọ ya gịnị ya ajọ afa ka a na-akpọ sayensị and teknọlọji niile na ndị gboo dowechara ha ji wee na-echekwa obodo ma biri n'obodo ya nji si n'ọwụ sayensị and teknọlọji maka na ndị China tata atinyego ihe ndị niile dịka mmụta nzere tinye ya n'ebe a na-akpọ sayensị and teknọlọji ka ọ bụrụ ihe mmụta n'ụlọ akwụkwọ ha niile anyị waka na-ekpe ekpere ma na-azụ ụkwụ n'ala na-azụgide ndị ya bụ ihe kpatara ya bụ nọ ọsụ sayensị asara ndị be anyị wee si ha na ihe ndị a niile nwe ajọ ihe onye kpatara na onye ọbụla na-efere ya azụ ma banyezie moto ma ọ bụ aeroplane feruzie jewe na mgbago akwụkwọ wee si na ihe niile adịkwa na Greece na about 99% of ihe niile ahụ dị na Greece n'ọkwa n'Afrịka ka esi buru ihe ndị a niile wee buga n'obodo oyibo ị na-anya mgbe efu na owe mgbe Ọba of Benin na onye na-achị Naijiria na-akpakọrịta ogbugbo na-ewere ọtụtụ ihe ndị dị n'obodo oyibo a ga-ebunata wee betanata Naijiria ogo ndị nke ebunatara ebunata already ọbịa m n'orika nke ọzọ asị na University of Texas nke ọzọ asị na Germany na ebe dị iche iche obodo oyibo niile faburusia ife niile a buba na befa dezie akwụkwọ maka Mark na Philip na Thessalonia ya ikpuru uge gbaa ya na-agụ ya oge niile na-agụ Proverb wee sị gị Maịka enoke na-akọ m maka na mkpugbu ị na-akọ m ewe ihe ikwuru anyị chọrọ mmụta maka na ndị anyị na ha ndị na-ege anyị ka anyị na-ewere ya ka anyị na-aghọta ya n'ebe ihe uru ihe abara ndị ọcha bịara be anyị icheta na abịara bịa were akụ wee bugasịa ma Malaysia n'obodo ndị ọzọ kịtazi a na-atụbasịta mmanụ na be anyị ị bịazie kwuo kịta na-abịa buru mmụọ zere mmụọ dị na be anyị jee na Greece obodo oyibo niile na ọ bụrụ ha bịakọọla anyị akụkọ ihe mere na Israel na obodo Juu na ihe ndị ọzọ kọchasịa ya ihe mere na Philippines kọchasịa ya wee bịazie si anyị na nke anyị bụ ajọ ihe ndị be anyị wee hapụzie ya jegwa ebe a fụkwa na ofu ihe ahụ anyị na-eme ebe a ka ha na-eme ha jezie ebe a ha ejezeta ya na-asa isi nọrọ ebe a meja ha eburu ego ebe a gbanye na akpa gbaa ụgbọelu je na-akwụ aka na-egbere ụlọ na-eje Israel na-eje Greece dịka isikwo na-eje obodo niile na-eje ma India mana nke dị be anyị dị ile ihe m na-achọ ịghọta bụ na ọ dị ndị a bịara wee fụ na nke dị be anyị na-ewe ka ndị isi ojii si eme ka a kọtọ ihe dị be anyị ka ihe niile ka ezie ndị isi ojii agbụ na ụbụrụ na ihe niile ma ifechi ihe mere ndị isi ojii ifechi ha kere ha tupu ndị ọcha abịa asị ha jụ ya na ihe ọbụla ma ihe ha ga-eri o ma ihe ha ga-eyi n'ahụ ma chi ike ha o ma ihe ndụ ha niile ka ọ dị n'aka ndị ọcha ihe ọbụla ha mere
adịnaka njọ iwetazie nke Chukwu nyere gị na be gị ka dị ile dị mma ha sị gị na ihe a adịghị mma na ọ dịghị ile mana ọsọ nke ọcha dị ile ka ihe na-ekwu bụ na ha bịa kpụrụ ihe niile a ka ndị isi ojii tọ n'ife ha ọbịa ka na-anwụta ihe anyị ị na-agụ bụ n'ebe anyị na-azọdo ụkwụ ha mepụtara ebumnobi ha mana ị ga-ata ha ụtọ ọkwa ndị isi ojii ka ha kwesịrị ha ịta ụtọ mepụtara ebumnobi ha n'ihi na ọ dịịrị ha ire ha wee wọrịa ndị nke anyị kama na ndị kwuru okwu ọ dị ka nwoke a na-akpọ Aristotle ka nsụchara ya n'Igbo ọ sị you can deceive some of the people some of the times but you cannot deceive all the people all the time. ọ dịkwa nke anyị nwa bụ ndị nọ ebe a na-eze ozi ọma so na ndị si na enough ndị so Igbo si na enough is gịnị enough n'agbanyeghị ihe niile anyị gabigara n'oge a mana ekele dị Chineke na ndị a na-atọpụ na-agbọ na-atọpụzi ndị a na-eri ihe ha na ndị a na-awọrị eme na gịnị eteta n'ụlọ akwa mbọsị a ka ndị obodo a na-akpọ Eziokwu na ndị Agba Kpukpu for the first time obodo niile zukọ ọnụ wee mee their own harvest Thanksgiving ya iri ji ọfụ na their market square agbara mgba dị iche iche ọtụtụ ihe mere ebe ụmụ nwaanyị obodo niile ju agọrọ ọjị tụọ n'ahịa gbupụ ọkụkọ kpochasịa agbụbụ ya gbuo ewu bie ji n'ọkwa mee ihe niile nsị ụmụ nwaanyị a niile a na-ebe a ọrụ ndị ụka bụ ihe niile nna ha ncha niile tuku nke kacha ụsọ bụ na esichi onye ọrụ a na-anasịsị azụ ejiri ofe iko wee na-anwụ na-erikọ nri na ofe efere ndị nke izi gbara mgba ndị dị 25 years ndị dị 18 years gba ndị nke obere gba ndị nke mere nke a na-afụ mọzụ ome ọtụtụ ihe dị iche iche ka emere asịzie na ụmụ akwụkwọ ga-eme quiz na ndị gwam onye ọbụla sa ha ọnụ na-ekiri everywhere ju pim echeghị m ajọ ihe ka ndị a mere na ha na-efe nna ha site n'ikere Chukwu abịa mana o nyere ha ọnọdụ dị otu a iri ji ọhụrụ bụ ihe ha kọtara n'ubi ha ọnya bụ that the feast the first fruit feast anyị na-ekwu maka harvest ije n'obodo Israel dịka ndị Sabat ya a na-akpọ ya the feast of Shavuot in Hebrew oge ha na-eme omenala dị otu a maka ihe ọhụrụ ha wetara n'ubi ha ọ dịkwazị n'obodo ndị ọzọ ọnya ka anyị na-asị na anyị nwa bụ ndị nka na ọkachasị akpụ ugo na-agba anyị n'ọnwa oriri gịnị a ga-erigide mmemme ji a ọnwa na ọnwa nke ọzọ agba ọkara ka a na-eri ka a na-ewe mmemme n'ebe dị iche iche ka mmọnwụ abalị ga na-apụ matakwa ama na ọwụkwa so na be anyị isi ojii ka a na-eme mmọnwụ abalị na mbụ mmọnwụ abalị si obodo Egypt secret cult ọ dị na Yoruba Oro secret cult ọ dịkwa na Benin and a lot of places ijego na Thailand my friend si Thailand but that's na ya nọ 15 years in Thailand and there be a witness na na-eme mmọnwụ abalị na Thailand somebody sikwa USA ịma na si USA some asị na Florida Washington na Chicago Ohio ihe awụ cities obodo niile a dị na America nwekwara ime obodo ha you could be surprised na a na-eme ihe dị etu a mana ebe ahụ isiokwu anyị na-echeta ndị nna nna anyị ha ndị ichie na-agọ iyi oriri ọnwụ ihe ọma na ihe ziri ezi ya bụ ihe a ndị akpụgo na-eme na-emesie ndị nkanụ ma agbalị na-emekwa and oge a na-eme orie ndị uvu na oge a na-eme ọnwa oriri ana na oge a na-eme ọnwa ọgụgụ ya ada mbụ na mbụ na ezinụlọ ga-esi na be ji ya wee sụọ nri akpụ ma nri ji anya dị mmadụ ịtọ wee bie ya n'isi ebe ọbụla bụ be nne ya ọ ga-ebute ihe dị otu a mbọsị a na-eme ihe mmemme dị otu a ọ bụrụ oriri ijikọta ezinụlọ na-ekwe ebe ya si ikwu nne na ikwu nna ọ nawazie ndị ga-eyi ọgbọnọ ma ọ bụ mmanụ ihe akwa ndị ga-agọrị ọfọ wee bịa ya na-akpọ ya bụ a na-esi ebe a na-eje na-evisiti families mmadụ wee kesi ebe a jee n'ikwu nne ya be mmemme ochie jekọrịta a na-erikọ ihe niile ọnụ kịta ama m oge anyị na-eme ya a na-abụ olu oge a ma eje na be nna m ochie ụdị ihe a na-eri ebe a na eje na be nna m